Scanner. Back. Back. Okay, sorry. Back. Yeah. I can see animal people. I can see the king of animal. Yes. Ilaya Igapo, you're not a titty. Cocoa dry on your boat. Sabico Guinea. Afambo Chief Alex Mascot Ikweche. Ileanya na akekpe me ahụ nwunye m Wulolo Adobe Chidera Mascot Ikweche. Ndewo. Chief, ewe kwaliwe biko. Iga kọwatụrụ Igbo anyị ABC, mpaghara Igbo isi ka anyị mara. I'm onye Igbere na Bende Local Government Council of Abia State. But ebim na Lagos ebe a. Ndewo. A na-anụ na ihe o kwuru, ọ nwafọ Igbo, ezigbo nwafọ Igbo. Chief, biko, ele ihe mega ebe a taa? Nwere ike ịkọwasịrị Igbo ndị na-ege anyị ntị ihe mega ebe a n'ụbọchị? Anyị na-eme ebe a taa wụ anyị niile pụtara ka anyị mee acknowledge our omenala anyị as ndị Igbo nọ n'ala ụmụnne anyị wu ndị Yoruba. Anyị ndị Igbo niile nọ na Lagos State anyị zukọtara ebe a ka anyị rie ji ka ndị na-agba egwu pụta bịa gba egwu. Ndị na-agba egwu ndị Abia Steeti nọ ebe a, ndị Enugu Steeti, ndị Abịrịba nọ, ndị Anambra nọ here, ndị Imo Steeti nọ ebe a, ndị Abia Steeti nọ ebe a, even ndị ọrụ nọ ebe a. Nye anyị na-emewu ime igosi na anyị hụrụ enwere ịhụnanya n'ebe omenala anyị dị. Alaji, Sandu this one. Alaji, Sanu. Honorable Chair for an honorable man. And Nigeria will ultimately become what God intended it to be. And when that happens, those who will be at the front will be
at the front. Much of country will live again. We were at the front where we did independence. Then we Chineke the Tanihu, Agalazo, Ejimaha, Igbo Doom, Yeraha, the Nigeria, the Kelownobiane, Lumbia, Udo, Fungalaka Nudo, I find my Jesus Castonian wine. I read. Welcome address delivered by Eze Uche Isidimba, the Igbo of Lagos State, on the occasion of the 2017 Igbo Cultural Day, Iriji Festival. Our special guest of honor, Chief Eza. Ndị eze gbakọtara ebe unu ekpukpere m I will now speak and talk about what I've been asked to speak on. Echefula Igbo. Forget not Igbo land. Presupposes a few things. First, that there is a land worth remembering. Second, that there is an assumption of fear that this land is being or can be forgotten. And the third, therefore, how we deal further with all this. We are inheritors of a great culture and a great history. And that great culture, onwe ndị si Abakaliki, ụkwanụ ndị si Eziagụ. Gịnị ka ọ pụtara? Ndị Igbo ji aka ha rụọ. N'ome echefula ala Igbo pụtara etu echeta ebe isi bịa. Ala Igbo dị anyị mma, ọ ya mere jisi anyị echefula ya. Biko na ụmụnne m, asụsụ Igbo otu a m si asụ ya bara ụba. Mgbe a bịara sị gị sụwa Igbo, gasị I don't know how to speak, ọ bụ asị. Tara ajọ na ọjị.